Daalụ Chukwuemeka. Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo agbapego otu administrative block classroom edozigharị ebe a na-esi nri nakwa ebe a na-eri nri na Community High School Akwaeze Kanselim obodo Anaọcha. Ihe ndị ahụ bụ nke arụrụ ma nyefee site n'aka onye isi oche Idezane Nzekwubuo Foundation Chief Ikenna Okafọ n'oge mmemme ọgbafiri n'otu nke Ebo Foundation bụ nke ejiri ajamisa dị asọ wee malite na St. Michael's Parish Akwaeze. Onye ọla anyị bụ Emmanuel Chigbata gara n'ebe ahụ maka ọrụ anyị bụ akụkọ ka o si wee gaa. Ya bụ ụka nke akara bụ nke Catholic Bishop nke Ekwulọbịa Diocese bụ Peter Cardinal Okpaleke nọ n'isi ya. Kọmishọna na-afụ maka ahụike bụ Dọkịnta Obidike bụ nke nọchitere Gọvanọ Soludo ma too Chief Okafọ maka agbanwe mbọ ya niile n'ịkwanyite ọrụ na steeti ya ma kọwaa Chief Okafọ dịka ezigbo nwa afọ Anambra. N'okwu ya ka Chief Okafọ kwuru na agụmakwụkwọ bụ ezigbo ihe mmadụ nwere ike inyere mmadụ ma mee ka amata na ebumnobi ya bụ ịhụ na onye ọbụla nke nọ na Akwaeze bụ onye gụrụ akwụkwọ. Onye na-anọchite Anambra Central Senatorial District na National Assembly bụ Senator Victor Ume tinyekwere onye chibugoro ọkwa Vice Chancellor na Nnamdi Azikiwe University Awka bụ Ọkammụta Charles Esimone nakwa ndị ọzọ kọwara Chief Okafọ dịka onye na-enweghị atụ bụ nke megoro ka ya bụ ụlọ akwụkwọ pụọ mahadum site na Akwaeze. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS. N'ụlọ mgbasa ozi onyonyo ABS Television ka akụkọ na si abịara gị, anyị ga-akọrọ gị na IG ndị uwe ojii adọga aka na ntị megide na awakpo ndị ọrụ uwe ojii n'ọdịmọdị ọbụla. Anyị ga-akọkwara gị na ọrịa dapụtara na China bụ nke e kwuru na ọ karịzịrị ndị ụlọ ọgwụ dịgasị iche iche ahụ nlekọta. Akọ ndị a na akọ ndị ọzọ ka anyị ga-akọrọ gị ma ọ bụ na anyị echighata.